ndị na-edozi obodo anyị kpọrọ Odozi obodo ndị nwe obodo ndị na-emife obodo na-achọ Onyeoma Tochukwu nọ n'egwu nkwa nnabenye habasa Jakota ndị nwe obodo abata ndị na-alụlụ obodo ọlụ ọma ndị ekwema na Odozi obodo babatago eze Chimelumeze ọ na-emere obodo ya Chimeleze abata ndị na-enyere ụmụ ogbenye aka ọ nọ na mba azọgbu ọ na-alụlụ obodo ọlụ ọma nwa ọma na-ekwulu obodo n'elu ndị eji mara obodo ndị a na-ekwu ndị ekwema ndị Chimeleze femelu obodo fa ndị Chimeleze femelu ụmụnne fa onye bụla Odozi obodo nwe ife ọ na-eme onye bụla ekwu eme nwe ife ọ na-emela obodo ndị nwe obodo ndị ji obodo ndị na-eme obodo mma afọ aka na-ekwu okwu fa ndị na-alụlụ obodo ọrụ ọma ndị na-achọ ọdịmma obodo ọ ndị na-etinye okwu n'obodo anyị ndị na-alụ ụzọ dị mma ndị na-agbapụ mmiri fa na-enyere ogbenye aka afọ aka na-ekwu ọbụla efi ma o nyere ụmụnne ya nne n'ụwa onye ndị ga-akpọ ya ogbuefi ọ nwere ibe njikwa onye bụ okwu nne n'ụwa mana ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmadụ nweze amaguze bụ obodo m mụ bụ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ọ dị bụ ọbụrụ feki ọ dị bụ akantafet egwu bụ ọlụ ndị bụ ike ka ike bilion haba agụ onye jere ọbịa oji moto mmọkụ ga-afụ mmanya ike bilion ike ka ike n'ụwa ndị nọ na-achụ ya agụ ya na-abụ ụba bilion trilion ike ka ike ndị na-alụlụ obodo ọlụ ọma ndị nwe obodo anyị so n'Odozi obodo haba aya amala ọ bụ nweze n'egwu enye na mụ nọ n'egwu esela n'egwu Odozi obodo anyị so na ndị nwe obodo Odozi obodo anyị so na ndị nwe obodo kaje kene ndị na-edozi obodo kaje kene ndị na-alụlụ obodo ọlụ ọma ndị na-achọ ọdịmma obodo ọnwa ka na-ekwu okwu fa
na-ejelu o nwere onye nchekwube bata o ji moto mogo bịa bụ manya agwụ onye je ebume na moto lo na-ewu ka isi je ị na-alụla obodo ọlụ ọma anyị kenezianụ agwụ onye je akwabata na-edo onye ọma na ibi na Italy and France member Nnewi Diamond Brothers worldwide ọgwụichi na-eme ọgọ onye ọma na ịnọ na Ntori Estate all member Classic Circle of Friends onye ọma dị mma odogwu n'isi egwu umene motolo na-ewu wepụtanụ ọlụ omenala n'obodo ka anyị na-ekwu Odozi obodo anyị so na ndị nwe obodo iso n'odozi obodo ị na-arụla obodo ọlụ ọma ị na-ejela obodo ozi ndị na-achọ dị mma obodo onye ọma bụla egwu wee bata obodo ukwu onye ka nchekwube bata Honorable San Francis Mmadeke Ugo nwanne nna be enyi nke izizi n'obodo ukwu iso na ndị nwe obodo ndị na-edozi obodo anyị ekenezianụ Honorable San Francis Mmadeke Ugo nwanne nna be enyi n'obodo ukwu House Master Stroke Provost People's Club International Baltimore Branch Former Welfare Director People's Club of Nigeria International Baltimore Branch Member Obodo Ukwu General Assembly East Coast USA Jakuta nwoke ọma iso na ndị nwe obodo ndị na-achọ dị mma obodo Onyeoma Tochukwu ekele nke nụrụ amaka ndị na-edozi obodo ebe Mese Kingdom ka na-eje onye ka nchekwube bata Italy na-abịa ego ka nchekwube bata ịma n'obi na Dallas Texas na America onye ka na-ekwu ọchịlọzụọ eze Chimelu mezabata ọ na-alụla obodo ọlụọma eze Chimelu meze one of ebo Mese Kingdom ya ka na-ekwu odogwu lụlụ obodo ọlụọma ọgbapụlụ obodo mmiri aka lụlụ ụzọ n'onume ekeneyi ọbụ itinyela obodo ọkụ ọga imelu ụmụ ogbenye basị m keneyi na nke ịlụla amaka ore obodo na-ekwu okwu eze Chimelu meze onye ọma anyị ekelesialụ eze Chimelu meze one of Egbo Merchant Kingdom Uguta Local Government Igbo Italina Piego na Dallas Texas America Onyekwe Lali Philip ọga imelu obodo ka anyị na-ekwu okwu iso na ndị na-edozi obodo ndị nwe obodo ndị na-alụla obodo ọlụọma Onyeoma Tochukwu ekene yi na-egwu ọma na nke lụrụ amaka haba kilikisam anya bata Nsụka mmadụ ka ichekwube bata
Nwachimeleze na Nsụka biko bịa Odogwu na Mozambiki mmadụ ka eji aga mmadụ ka eji aba onye ka na-ekwu Oliver Chibikayogu bilinu Odogwu Balaku na nwa onye ọma ekene yi na-egwu ọma anyị ekenezianụ Chief Oliver Chibikayogu Nwachimeleze na Nsụka Abedem Feson Onyeoma Tochukwu ekene yi na-egwu ọmanụ Igbo Odogwu na Mozambiki Ogimelu mụ na ndị egwu m na Chukwu ya akwụdo ụgwọ Aya amala Odozi obodo Odozi obodo Nwachimeleze na Nsụka ị na-alụlụ obodo ọrụ ọma Odozi obodo ndị nwe obodo iso na ndị nwe obodo Odozi obodo iso na ndị nwe obodo ka mbụlụ ego m wee jebe ụmụọmakụ amaka ụmụọmakụ obodo malụ mma nne n'ụwa onye ka nchekwube bata ụmụọmakụ Prince Ifeanyi Chukwu onye beke Don Billion na Turkey onume ekene yi na-egwu ọma anyị ekenezianụ Ifeanyi Chukwu Augustine Onyebueke Don Billion na Turkey Akachukwu 1 of Umuomaku in Olumba South Local Government, Anambra State. Managing Director, Imales Global Ventures Limited. Dealers in all kinds of Turkish door, classic door, and luxurious doors with security doors. Akachukwu 1 of Umuomaku Kingdom. Don Billion na Turkey. Ezo mere ọra n'iso bilizienu. Onyeoma Tochukwu ekene yi. Odogwu Don Billion. Akachukwu 1 of Umuomaku. Onye go Don Billion. Chinedozi obodo. Odozi obodo. Ndị na-edozi obodo. Ndị ji mala obodo. Ifeanyi Chukwu Augustine Onyebueke. Don Billion. Nwama na-ekwulu obodo. Nwama na-edozi obodo. Mabatago. Ọ nọ na mbaso. Ịkpata ego dị iche inwekwa n'obi eji enyela aka dị iche onye ọma nweze na-ekwunu ebulu m ego m wee jebe isi ochi ụmụagwụ isi ochi ka na-abata onwere Odogwu nchekwube bata Odozi obodo High Chief Smart Ikechukwu aka ekpuchi ọnwa nwa Odogwu iso na ndị na-edozi obodo ndị eji mara obodo anyị ekenezianụ High Chief Smart Ikechukwu ọ nọ na Mbazokwu 1 ọ ife aka ekpuchi ọnwa 1 of Umuagwu Isochi Odogwu na-eme ife obodo na-achọ ọdịmma obodo ka ị na-achọzi
odogwu si ụmụagwụ isu Odozi obodo anyị so na ndị nwe obodo Abia steeti Odozi obodo ọya anyị so banyere na ndị nwe obodo Odozi obodo Odozi obodo anyị so na ndị nwe obodo ọ nọ na mba zọpụ Odozi obodo Ekweme anyị so na ndị nwe obodo ị na-eme ife obodo na-achọ n'elu ụwa ndị eji mara obodo anyị so na ndị nwe obodo mana ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmanụ nwezi haba a na-ebu ide nwanọfagilelu odogwu Onyeoma na-esi obili n'uru ide n'ịdị mma omekene yile anyị so na ndị nwe obodo idagile Odozi obodo isobili anyị so na ndị nwe obodo